Igbo mụrụ nze m ọzọ ekene m nke onye chi na zere ngwa hụshanụ ntị ọfụma na o nwere ozi m chọrọ izi ndị be anyị mana ozi a na-agarụ omega and big celebrity anyị nwere n'ala Igbo anyị. Ife m chọrọ ịgwa unu ọ na nwa Mgbeke jụrụ ama ha akpụ ka ọ na agụba jụrụ adịghị nkọ. All these upcoming artists, content creation, comedians na-ajụ m ka njụ unu ọgịrị na-eme na fa na-abụfa mechaa vidio maọbụ ife ejije dị iche iche fata gị unu maọbụ famensha unu na that post na unu anaghị alike ime gịnị ile comment fa n'iru akwụkwọ talk of share their video. Ngwa ụchanụ ntị ka nkọwara unu ifu na amalọ tupu unu erue ebe ahụ n'oge ohu unu nọ. Ọ ndị mmadụ kwanitere unu n'ife dị iche iche unu na-eme unu nwee ike ime gịnị iru ebe ahụ nkefe a ga-apụ iche. Unu n'anya n'ofe mmanụ ndị ofe mmanụ unu afụ ka fasi were akwado ụmụ nwanne fe ka fasi enyereta ụmụ nwanne fe aka nwa obere oge fu upcoming artist before ịma ife na-eme na ọ bụ a bigger celebrity enwe na ofe mmanụ kee ka nke ndị be anyị ji esi wee pụ iche. Ndị Igbo ajụjụ ka m na-ajụ unu ka anyị kwalitenụ ụmụ nwanne anyị ndị na-eto eto n'iru akwụkwọ ka ha nwee ike ime gịnị ime ọfụ sọ ife ndị big celebrity enwe na ala Igbo anyị na-eme bụ ọ bụrụ na onye otu fe mee ife post onye ọ mfanwa ji evu ụzọ gbara ọsọ mee gịnị jeshie alụfa anya bụ ife. Ndị be anyị ọ dịkwọnụ mma eme ọgaranya si mekwa ogbenye ka obi wee mee gịnị dị ya mma. Ka anyị kwadonu nke anyị ka anyị kpọọnụ n'ife nọ nke anyị ka ọ bụ maọbụ ndị na-eme nkụzi o maọbụ ndị na-eme ife ejije o maọbụ ndị na-akụ egwu o maọbụ ndị ife ọbụla onye na-eme nwanne m nwoke ịgafete mee gịnị kọmentị anya bụ ife share ya dị vidio. O nwere ike ọ bụrụ so ofu nchi a ishia dị vidio ji eme ya echi niile ọ bụrụ onye ukwu. Ama m ka isi wee gbago ebe ahụ nọ ndị mmadụ mere ife ịbụta o nweghị ndị celebrity ya pụta n'iru akwụkwọ si na ọjọọ ọzọ ji aka ruo ebe ahụ. Mba, ọ ndị mmadụ kwadoro gị nwa na-eshia ya vidio na kọment ọnya nwa mere iji wee ruo ego ebe ahụ. Achọ m ịkpọ ọtụtụ afọ akpọrọ n'nya bụ ife mana ife na-agwa gị biko ka anyị nyere ụmụ nwanne anyị aka na nke a bụ nke anyị. Ọ gwụsịkwa ka ọha n'onu ezie m ozi zie ọgaranya ezie nye mana asị mgbe ajụ bute ya ajụ m. Ụmụnne m ezigo m ozi unu si nzie ile for the all this mega celebrity and big celebrity were irefe mee gịnị wee eze gị ọnụ. Ụmụnne m ndewonu.